Eze St. Michael's Model Comprehensive Secondary School n'Imo na kansụl ime obodo Njikọ Ọka abụrụla onye tụrụ ugo mmeri ma rite ihe nrite n'ogogo nke Secondary School Category nke 2024 edition asọmpi Joe Anatune Memorial Essay Competition. Obere Maazị Eze jiri agadaga ego dị narị puku naira abụọ ya bụ 200,000 naira wee were ihe ọchị wee na ya bụ asọmpi. Onye ọla bụ Gabe Alo gara n'ebe ahụ ma wetara anyị akụkọ a ka abịa ihe si wee gaa. Edemede ahụ nke ọ bụ Oriakụ Ifi Anatune nwunye onye ahụ lagoro mmụọ bụ Joe Anatune chịkọbara bụ ka iji wee akwado ụmụ akwụkwọ iji gụsị akwụkwọ ha ike mgbe ọ na-enye ụmụ akwụkwọ ahụ onyinye dị iche iche. Onye ahụ chịkọbara ọgbakọ ahụ bụkwa memba 1 Anambra State Basic Education Board Ọka. Oriakụ Anatune dụkwara ụmụ akwụkwọ ọdụ ka ha gbaa mbọ na-agụsị akwụkwọ ha ike iji wee mee ka ha bụrụ nnukwu mmadụ wee tụnye oke ha n'idozi obodo ha dị iche iche. Ndị tụrụ ugo na asọmpi ahụ bụ nwata nwoke Eze na nwaada Nnabugu kelere ndị chịkọbara asọmpi ahụ wee gakwa n'iru ịgwa ụmụ akwụkwọ ibe ha nọ n'ụlọ akwụkwọ dị iche iche ka ha gbakwa mbọ na-agụsị akwụkwọ ha ike ka ha wee bụrụ nnukwu mmadụ.